Ndewo and welcome to another edition of Igbo Ndioma. Today we'll be looking at numbers in Igbo, Ọnụọgụgụ Igbo. So beginning from number 1 to 50. So that's otu wee ruo na iri ise. Okay, let's start. 1 bụ otu, 2 bụ abụọ, 3 bụ atọ, 4 anọ, 5 ise, 6 isii, 7 asaa, 8 asatọ, 9 itoolu, 10 iri, 11 iri na otu, 12 iri na abụọ, 13 iri na atọ, 14 iri na anọ, 15 iri na ise, 16 iri na isii, 17 iri na asaa, 18 iri na asatọ, 19 iri na itoolu, 20 iri abụọ. "21 iri abụọ na otu, 22 iri abụọ na abụọ, 23 iri abụọ na atọ, 24 iri abụọ na anọ, 25 iri abụọ na ise, 26 iri abụọ na isii, 27 iri abụọ na asaa, 28 iri abụọ na asatọ, 29 iri abụọ na itoolu, 30 iri atọ, 31 iri atọ na otu, 32 iri atọ na abụọ, 33 iri atọ na atọ, 34 iri atọ na anọ, 35 iri atọ na ise, 36 iri atọ na isii, 37 iri atọ na asaa, 38 iri atọ na asatọ, 39 iri atọ na itoolu, 40 iri anọ, 41 iri anọ na otu, 42 iri anọ na abụọ, 43 iri anọ na atọ, 44 iri anọ na anọ, 45 iri anọ na ise, 46 iri anọ na isii, 47 iri anọ na asaa, 48 iri anọ na asatọ, 49 iri anọ na itoolu, 50 iri ise. So in this slide, if you notice, I didn't, it's not detailed, as the previous slides that we looked at. That's because the pattern is the same. So if you know how to say 60, counting on to 70 shouldn't be a problem because it's the same thing as in counting from 20 to 30. So it's just for you to keep putting 61, which is iri isii na otu, 62, iri isii na abụọ, and so on until you get to 70, 80, 90, 100. So I just listed this so that you will know how you say that in Igbo to help you count on. So that being said, 60 bụ iri isii, 70 bụ iri asaa, 80 bụ iri asatọ, 90 bụ iri itoolu, and 100 bụ otu narị. Thank you so much for joining us in this edition of Igbo Ndioma. Please like our videos if you find them interesting,
and also click on the subscribe button so that anytime we upload a new video in Igbo, you will get notification. Thank you so much, and share this with your friends as well so that they will join us in learning Igbo. Komesia ndewo.